ikoROtv Network. Igbo bụ Igbo, Igbo mụrụ nze mụọ ọzọ. Ekenekwe m onye ukwu, kene onye nta, kene nwoke, kene nwaanyị. Wee na-asị nke onye chiri ya zelu. Ebe ọ bụla ị nọ wee bụrụ onye Igbo, asị m ka ife dị ka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Afọ m ka bụkwa Nnaemeka Ilelunachi, mana ejikwere iwe akụ wee malụ m. Anyị abịachikwa ọzọ na Nnewi. O nwere isiokwu anyị chọrọ itinye gị n'ọnụ n'ụbọchị tata. Anyị na nwanne anyị nwaanyị anyị na-anọkọwuru mgbe mbụ, anyị na-aka nọkwa n'ụbọchị tata. Anyị wee chọọ ka anyị tinye ọnụ na isiokwu banyere nlọ. Kedu ife bụ nlọ? Kedu ife kpatara mmadụ ji alọ nlọ? Ọ na-abụ mmadụ na-alọ nlọ, anyị na-afụ onwe anyị ebe dịgasị iche iche. Kedu ebe ahụ anyị na-afụ onwe anyị? Ife ndị a niile ka anyị chọrọ ka akọwala anyị, maka na ndị Igbo si na-akọwalụ egeluo. Mana tupu anyị na-aga n'iru, biko kabalụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, Facebook, Instagram, Twitter, anyị nọkwụzi mana TikTok. Kabalụ ka ị na-esonye ikoROtv Network maka nkụzi na mmụta ife ọbụla dị iche iche banyere Igbo, banyere omenala Igbo. Ọ na ikoROtv Network ka ị ga-enweta ya. Daalụnụ. Ekene m unu ndị Igbo. Afa m bụ Chioma Okoro. Abụ m onye Ọkpọsị nke dị n'okpuru ọchịchị Ọhọzara Local Government Area, Ebonyi State. Ana m asị unu nnọọ n'ịnọnyere anyị n'ikoROtv Network n'ụbọchị nke taa. Daalụnụ. Nwanne anyị nwaanyị, anyị na-ekene gị n'ụbọchị tata wee na-asị gị daalụ. Biko isiokwu anyị ji n'aka n'ụbọchị tata bụ maka nlọ. Anyị chọrọ ka ị kọwala anyị kedu ife bụ nlọ, kedu ife nlọ na-akọwa. Ndewo. Nrọ bụ ụzọ mmadụ na mmụọ ya si akparịta ụka. Otu anụ anyị bụ mmadụ. Enwe ọtụtụ ihe mmadụ na-enweghị ike ime maka na anyị dị ka anụmanụ. Dịka mmadụ anyị bụ, anya ya enwere ike ịfụ ihe miri emi. Ntị ya anaghị anụ ihe a na-ekwu n'okpuru. Ịghọtago? So mgbe gị na mmụọ gị na-akparịta ụka, ụmụ ihe ndị ahụ dị iche iche na-apụghị ime dịka mmadụ, ife onwe ka ị na-eme ya. Maka na mgbe ị na-arọ nrọ, amamihe iji bụrụ mmadụ adajugo. Amamihe nke mmụọ bụzi ihe na-alụ ọrụ mgbe ị na-arahụ ụra, maọbụ mgbe ọbụla ị na-enwe any experience dị as in oyibo ga-akpọ ya paranormal. Any experience dị paranormal bụ your subconscious nọzi at work at that time. Ọ ya mme mmadụ nọgide ọsị gị na ọ fụrụ ihe dị ụtọ a gafee. Mgbe ahụ ị na-afụ ihe ahụ gafee, ọ bụghị na anụ ahụ ka ọ na-eme, ọ bụrụ anya anụ ahụ ka iji afụ ya. Nọ na mmụọ. Yes. Ọ ihe na-play in your mind. But at that time, your consciousness adigo lowered. Then the subconscious arise go. Ya ọ bụzi ihe mere iji wee na-afụ ihe anụ a ị na-afụ. So mmadụ sị gị na ihe dị otu adị ụtọ amelia, ma ọ bụ na ọ na-alọ nrọ, ma ọ bụ na ọ fụrụ ihe dị aṅaa. Ọ mmụọ bụ ihe na-alụ ọrụ mgbe ahụ. Ọ ya mere o ji wee na-afụ ya. So nrọ bụ ụzọ mmadụ na mmụọ si na-akparịta ụka. Daalụ. Oge ụfọdụ si na ife kpatara mmadụ ji alọ nlọ bụ ife mmadụ na-eche n'uche ya, nke ndị oyibo kpọrọ imagination. Nọ ya na-akpata mmadụ ji alọ nlọ. Ọ bụ eziokwu? Ọ eziokwu. Nrọ bụ ihe na-aga na imagination. Mana ị ga-ajụ onwe gị gịnị bụ imagination. Imagination, ka nkọwa ya n'okwu bekee, bụ the product of human mind. Mana kịta anụ ị na-ekwuzi okwu mind, enwe ụzọ dị iche iche mind ji alụ ọrụ. Igbo ga-akpọ ya akọ na uche. Akọ bụ your conscious mind. Mind nke iji mara ihe ị na-eme, otu ị nọ ịma ihe ị na-eme. Agụgụọ gị ma na agụ na-agụ gị, ije rie nri. This mind a na-akpọ conscious mind bụ the analytical mind. Ọ dị logical. Ọ na-atụle ihe atụle before o mee ya. Ọ bụrụ ihe na-abụ achọ ime ihe obulu onwe ya je mee ya straight. So imagination of your conscious mind dị iche. Nke anụ bụ nke bụ ọ bịa gị n'uche nke ahụ iburu ụzọ tụlee ya, iju onwe gị ọ nje eme ihe a ọ meeme ya, gịnị ga-abụ the outcome ma mmee ya. So ịgbakọcha ihe a niile wepụ nke ị ga-ewepụ, iju onwe gị ihe a na-eme kịta ọ ga-abaru m uru. Ọ bụrụ na ọ ma mbaru gị uru, ị hapụ ya. Ọ bụrụ na ọ ga-abaru gị uru, ị mee. Mana coming to the unconscious mind or the subconscious mind, uche, nke a bụ the mind ị na-anọghị in control of. You are not in conscious control of this mind. Mind nke a bụ ihe na-arụ ọrụ na mmụọ. Ọ ya mere
mgbe ị na-amaghị mgbe your conscious mind is suspended if na the subconscious na arise and mgbe ahụ arise yo mgbe ahụ ka people na-enwe paranormal experiences ha sị gị na ha nụrụ mkpọtụ na-ada wi mana mgbe ị ga-aghọta onwe gị ị ga-ewezie ntị ka ị ga-anụ mkpọtụ ahụ ịnụghị ya asị nọ ihe na-eme na mmụọ all the subconscious mind bụ ihe nọ at play at that time the same subconscious mind bụ ihe na-emekwa mgbe ị na-arahụ ụra maka na ịrahụ ụra amamihe anụ ahụ ga-adajugo ọ dịgo suspended ị mara ihe na-eme in your environment mana your subconscious mind ma ihe niile ọ na-aga ebe ahụ ị na-ama nganwu yanwa bụ the real you more of mmụọ nọ gị n'ime nke conscious mind bụ nke iji aga n'ụwa nke iji mara ihe na-eme n'ụwa ị nọ n'ime ya mana the real thing bụ that subconscious mind because ọ yanwa bụ nke ga-eme ihe ahụ ịma mmenwu ị ga-anọ otu anụwa consciously ma mbụrụ onwe gị jee dakpunye n'ọkụ ịma nnọgide mee ya mana ị ga-alọ nwụlọ fụ onwe gị ka ị nọ n'ime ọkụ ịfụkwa na ị nọ n'ime ọkụ ahụ ọ naghị agba gị nwaanyị ọ naghị agba gị maka na mmụọ ga bụkwa ọkụ dịka m si wee kọwaa na mbụ si na mmụọ anyị nwere ọgbọ ezumezu ndị ichie dị ụzọ ịnọ bụ eke orie afọ na nkwọ mgbe ị na-afụ onwe gị ka ọkụ na-agba gị na nrọ ịfụ na ọ naghị ere gị maka na gị na onwe gị bụkwa ọkụ ịfụ mgbe ị na-arọ nrọ nọrụ n'ime oke osimiri na-egwu ya mana na mmadụ ịmara egwu mmiri maka na ịbụ mmiri ịfụ na ị na-esikwa n'elu mmiri ahụ na-asọ seed na-eme ihe ọbụla ị chọrọ ime so uche mmadụ bụ that aspect of you nke na-aga ebe ọbụla ị na-enweghị ike ịga mee ihe ọbụla ị na-enweghị ike ime fụ ihe zoro ezo nụ ihe zoro ezo ọ ya mere ịrọcha nrọ fụ ụfọdụ ihe itetezie na mmadụ ị na-ajụ onwe gị ihe nke anụnwa mfụ ọ bụkwanụ gịnị ị na-achọ ka ị were uche mmadụ kọwaa ya mana uche bụ the aspect of mind na logical ọ mara anything ị na-eme in this aspect the only thing ọ ma bụ ihe ọbụla ị gwara ya o mee any information ị nyere ya o mee isi onwe gị na igbu ewu your subconscious mind will take the information at a time ifu ka ị na-eme ka ewu ya na ife anyị na-eche n'uche ka a na-alụkwa na nrọ exactly mana ihe ahụ ị na-alụ na nrọ bụzi uche nke miri emi ha niile ihe ọbụla na-emeghọ na anụ a bụ ihe na-eme n'uche once ọ na-emeghọ n'ebe mmadụ na-afụ anya n'uche ka ọ na-eme ọ uche ahụ bụkwa mmụọ gị mgbe ị na-ekwu okwu o nwere ihe kwuru gbasara ebe anyị na-afụ onwe anyị na-afụgasị onwe anyị na mmiri dịka oge ụfọdụ mmadụ na-anọ ụlọ oge ụfọdụ ife onwe gị ebe ị na-egwu mmiri oge nwere ife onwe gị n'ebe ijebere na mbụ ya na anya ihe ebe ahụ anyị na-afụgosi onwe anyị na nlọ kedu ebe bụ ya dịka m si kwuo na mbụ the subconscious mind nke anyị na-akpọ uche o jighọ amamihe mmadụ arụ ọrụ ọ na-aga ebe ị na-enweghị ike ịga ihe ị na-enweghị ike ime maka na ọ mazuru ọtụtụ ihe na-amaghọ ya na uche anyị uche bụ ihe na-eduje anyị ebe ahụ anyị na-afụ anyị na nrọ so ebe ndị ahụ ị na-agagasị na nrọ ị na-amaghọ ma ọ bụ ihe ndị ahụ ị na-eme na nrọ ị na-amaghọ bụ ihe m ga-akpọ signs and symbol na njirimara na nkọwa maka na signs bụ kedu ka m ga-esi wee kọwaa signs and symbol ha bụ objects or materials or any information nwee deeper meaning ha nwee meaning mana ha ga-egosi onwe ha n'ụdịdị ha chọọ ka ị were fụ ya mana those signs and symbols ị na-afụ na nrọ they are not the message they are the carriers of the message so ịrọ nrọ na-afụ ihe dị aṅaa na nrọ ọ bụrụ ihe ahụ ị na-afụ bụ the real thing ọ ozi nọ ya n'azụ ya na eji ya akọwarụ gị ihe ọ ya mere ọ bụghị ihe kwesịrị ekwesị mmadụ iji amamihe ya dịka mmadụ wee kọwaa nrọ maka na amamihe gị dịka mmadụ enwego ọtụtụ ihe bịa corruptụọ ya ọ dịka otu anyị mmadụ nọ kịta anụnwa enwe some past experiences inwe your personal view of life inwe some conditioning religion and education nye gị ịghọtago inwe your emotional aspects na-eme gị the way you feel about things get determine how you explain them and you have your personal biases so isi ka ịkọwa nrọ all these things will interfere o mee gị inye nrọ ahụ a wrong meaning nwanne anyị nwaanyị anyị na-ekene gị ajụjụ ọzọ wee bụrụ dịka mmadụ si alọ ụlọ anụmanụ a na-alụkwu ụlọ anụmanụ na-arọ nrọ maka na o nwere ụbụrụ
ihe ọbụla nwere ụbụrụ na-arọ nrọ mana ihe ị ga na-ajụzi onwe gị bụ kedu ụdịrị nrọ ha na-arọ maka na brain that is ụbụrụ ọ ihe mmadụ mere evolve with ọbịa with evolution dịka mmadụ si wee na-adị complex in reasoning brain na wee na-etokwa alongside so anụmanụ ndị ọzọ nwekwa ụbụrụ ha na-arọ nrọ mana ihe ị ga na-ajụzi onwe gị kedu ụdịrị nrọ ha na-arọ ụmụ anụmanụ dị closer to their inner world ha dị closer to it karịa mmadụ mmadụ nwere conscious and subconscious mind ọ ya mere mmadụ ji arọ nrọ mana ụmụ anụmanụ nwe just a simple brain simpler than brain mmadụ so ha na-arọ nrọ mana nrọ ha adịghọ to the level oruho level nke mmadụ maka na ọ bụgodị na anụmanụ arahụ ụra ha na-receive information from the universe ọ dịka kịta anụ a idewe mmanụ aṅụ ebe anụ a ịnọtụ 5 minutes efu na ofu agbụsha nọdụga ebe ahụ 10 minutes ha eju kedu ka ha si wee malụ na ọ nọ ebe ahụ efu na their sense dị very active maka na sense ha dị active ha na-perceive things nọ far karịa mmadụ ọ ya mere ha ga-arọ nrọ mana nrọ ha adịghọ ka nke mmadụ mana mmadụ anaghị eperceive ihe dị far mmadụ na-eperceive ihe nọ na within his direct environment mgbe mmadụ ji amụ ihe dị far ihe tere aka bụ na nlọ ọ lọzi ihe nlọ exactly ma ọ bụ na onye ahụ na mmụọ oru level ya na mmụọ na-akparịta ụka through that communion with the spirit mmụọ a na-akọwali ya ihe ndị ọ na-amahụ na-eme ebe ndị ọzọ dị iche iche daalụ anyị na-ekene gị nwanne anyị nwaanyị ajụjụ ọzọ wee bụrụ oge ụfọdụ na-alọ nlọ ife alọ na nlọ eme oge ụfọdụ onwe ndị si na ha na-alọ nlọ mana ife ha na-alọ na nlọ adịghị eme ka ihe ị nwere ike ikwu maka ọnọdụ a na-abụ ihe mere nrọ mmadụ ji eme bụ ị na-alọ nrọ number 1 bụ na ị ga-ajụ onwe gị ajụjụ how frequent ka nrọ ahụ na-abịa nrọ ọbụla na-abịa frequently ịlụọ ya taa ịlụọ ya echi ị na-arọ ya ọtụtụ mgbe nrọ ahụ na-eme maka na ozi ka a na-ezitelu gị ọ ụdịrị nrọ ahụ ka ọ na-abụ ịrọ especially ịlọcha ya onwe ụdịrị nrọ ị ga-arọ itete ifu na ọ dị ka ụbụrụ ga na-ama jijijiji ọ na-ama jijiji ifu na akpata oyi ga-awụ gị that dream bịa dị so real iche nọ ihe na-eme na mmadụ ụdịrị nrọ ahụ na-abịa na mmezu maka na nrọ ahụ bụ ozi mana o nwee nrọ ụfọdụ na-eji ya akpanwesị gị nọ nrọ ịba just things na-eme nnọọ casually in your mind bụ nnọọ ihe na-play around ịrọzie ya na nrọ ụdịrị nrọ ndị ahụ ha enwere any impact ha enwere any significance mana nrọ ọbụla na-abụ ịlọ tata ịlọ echi ma ọ bụ ọbụgodị na ị naghị alụ ya mgbe niile mana ịlọcha ya ọ bịa wụọ ga-akpata oyi n'ahụ nye gị egwu nrọ ahụ na-eme daalụ anyị na-ekene gị nwaanyị ajụjụ ọzọ wee bụrụ kedu ihe nlọ na-arụ na ndụ mmadụ ma ọ bụ kedu ihe jikọrọ ife anyị na-anọ na nlọ o nwere ihe ọ na-arụ na ndụ anyị ihe nrọ na-arụ na ndụ mmadụ karịrị akarị maka na dịka m si wee kwuo na mbụ nrọ bụ ihe iji amata ihe na-eme na mmụọ gị ọ na-akọwarụ gị ọnọdụ mmụọ gị ọ na-akọwarụ gị ihe na-eme na gburugburu gị ị na-amaghọ ị na-enweghị ike ịkọ ịmadị na ọ na-eme isi ka ichewe ya n'echiche nwere ike icheta ya nrọ na-enyere mmadụ aka ịmata onye ọ bụ nke anyị na-akpọ self discovery maka na ọtụtụ ihe ị na-eme na nrọ na-egosi gị onye ịbụ egosi gị ebe isi egosi gị ihe na-eme n'ebe ahụ isi maka na mmadụ enweghị ike ịkọwa ya ọ naghị aghọta nrọ bụkwa ihe ọzọ na-enye mmadụ clarity dịka ịfụ ụzọ n'ime mmụọ inwe spiritual clarity ịma ihe na-eme in your subconscious nrọ na-enyekwa ihe ọzọ a na-akpọ ọ na-enye mmadụ ikike iji resolve internal conflicts internal conflict bụ ihe ndị ụka ga-akpọ spiritual battles ihe a na-abụ mmadụ ị na-alọ nri na-afụ ka ị na-anụ ọgụ mgbe niile ọ na-egosi gị that na ime mmụọ ga-adịghọ settled inweghị udo na ndụ gị inweghị udo na ndụ gị ọ na-egosi na ọ bụ ezumezu ndị iche nọ gị n'ime ha adịkọta ha ọnụ udo adịghọ so ị na-arọ nrọ dị iche iche dị ụta ọ na-enye gị guidance otu ị ga-esi wee bie ndụ nrọ abụghọ reality let me say it that way nrọ abụghọ reality mana ọ bụ a road map to reality maka na isoro nrọ
ị na-follow the guidance nrọ na-enye gị you will eventually reach the reality. Okay. Yes. Mana oge ụfọdụ ife anyị na-anọla nlọ dịka isi oge na-ekwu isi na nlọ bụ ihe na-egosi nkọwa ma ọ bụ njirimara mana oge ụfọdụ ife anyị na-anọla nlọ na-abụ onwe ndị oyibo na-akpọ opposite ihe na-eme n'anya ife ya ọ bụrụ ihe anyị na-anọla nlọ bụ na-eme na ndụ anyị anya ife kedu ife ị nwere ike ikwu maka ọnọdụ a? Ajụjụ ịjụ bịakwa ite ihe ahụ nkọwa sị gị na nrọ bụ signs and symbols. Signs and symbols na-akọwalụ gị ihe dị omimi. Ya mere m ji sị gị na ịrọ nrọ mgbe ụfọdụ ọ bụghị ihe ahụ ịfụrụ na nrọ bụ ozi a na-ezi gị. Ọ bụrụ ụta ka o si dị n'ife. Ọ bụghị ụta nke o si dị n'ife. O nwere ihe ọzọ nọ ya n'azụ. So the main thing na-alụ na nrọ bụ ozi ya na ya kwụ. Ihe ịma atụ ị bịa na be nna gị na nrọ fụ na a na-akwa ozu imepa ije ebe akpati ozu ahụ dị ọ bụla onwe gị ka ịfụ n'ime akpati ozu ọ na-egosi gị na ị ga-anwụ. Mgbe ụfọdụ ọ naghị egosi na ị ga-anwụ mana ọ na-egosi gị na enwe aspect of your life nwụrụ anwụ. Ịghọtago? So all that aspect of your life nwụrụ anwụ bụzi ihe ị ga-abịazi chọọ ka ịghọta. Omeni ihe nọ gị na-anwụ na mmadụ nwụrụ na nrọ does not mean that na-apụta n'ihe onye ahụ anwụọ mana ọ na-egosi gị na o nwe ihe gbasara onye ahụ na-anwụ anwụ. O nwere ike ọ bụrụ nwere ihe ọzọ ihe anwụ a na-akọwa. Exactly. O nwere ike ọ bụrụ azụmahịa gị bụ ihe na-anwụ anwụ. Okay. O nwere ike ọ bụrụ alụmdi na nwunye gị bụ ihe na-anwụ anwụ. Nwere ike ọ bụrụ any area of your life is dying. Ịghọtago? So ị na-akọwa nrọ ọ bụghị ọsọsọ na mmadụ na-anwụ anwụ bụ ihe ahụ ị ga-afụ. Ị ga-echekwa the circumstances surround that dream. Okay. Kedu otu nrọ ahụ si mee gị feel? Ị chekikwa every other dream character nọ in that place. Maka na ihe niile nọ na nrọ ị na-arọ bụ symbol and onwe ihe ha na-akọwa. So ịma ntinye uche gị na maka na asị na mmadụ na-anwụ anwụ ibinye si na hey na onye anwụgokwa. Nwanne anyị nwaanyị Chioma Okolo anyị chọrọ ka ị kọwara anyị kedu ife kpatara mmadụ ji echefu nrọ ọlụ. Enwe ọtụtụ ihe mere mmadụ na-eji echefu nrọ mana m ga-akọwa one na one n'ime ha. Nke mbụ bụ ọnọdụ mmadụ dinarụ mgbe ọ na-arahụ ụra dịka position. Otu isi wee position n'onwe gị na-akpata ma ị ga-echefu nrọ ahụ ọ ị ga-eloti ya. Onwe ụdịrị nrọ ọ na-abịa ịrọ onwe ihe nkwu before nsị gị na nrọ na-adịghị abịa na mmezu bụ nke ahụ ọ na-abụ ịlọ chachacha ya ọ dịka akpata oyi awụ gị n'ahụ ma ọ bụ na ị na-enotisi n'ụbụrụ gị na-ama jim ọ ga-enyenata gị feeling n'elu ahụ gị. O nwere ike ịtụ egwu ụdịrị nrọ ahụ na-abịa na mmezu mana abịa na nke nchefu ị nwere ike tete na nrọ ị nwere ike tete iwu bụ na ị ga-echefu nrọ ahụ maka na mgbe ahụ iji ike wee tete shekie ịkụpụgo mmụọ gị ịkụpụ gị ya the connection o nwere with anụ arụ. O nwere ihe m kwu before mgbe m na-ekwu okwu gbasara the mental and the astral matrix ya ọ bụ the thin line jikọrọ mmụọ na anụ ahụ. So ị nwere ike shekie ọ dịka na i shift to that thing na position. So ihe ahụ ịlọta na nrọ cannot connect to your body again. Ichefuo ya ọ na-eme mmadụ ichefu nrọ. So ihe na-emekwanụ ka mmadụ wee mee overcome ọnọdụ a na-ekwu okwu ya bụ mmadụ ihe a na-akpọ conscious sleeping. Ichelarụrị dị conscious about it. Ya mmadụ ịchịkọ onwe ya ọnụ. Ịchịkọ onwe gị ọnụ dewe isi gị na mpaghara ọwụwa anyanwụ ịdị narụ na-akwa ụra gị ime ka isi gị nọrọ na saịdị anyanwụ si apụta. Ọ na-enyere mmadụ aka ilote nrọ ya. Ihe ọzọ na-emekwa ka mmadụ chefuo nrọ bụ ihe dịka anya ime mmụọ ikpuchi ekpuchi. O nwere ndị kpuru isi ime mmụọ. Ọtụtụ mgbe ị ga-anụ ndị ga-asị gị na ha na-akwa arọ nrọ. So onye ọbụla na-anaghị arọ nrọ ihe ọ pụta bụ na anya ya n'ime mmụọ kpuchiri ekpuchi o kpuru isi ime mmụọ. Ya na ọ dị mkpa ka mmadụ dị ndụ na-alọ nrọ. Exactly. Ọ dị mkpa maka na nrọ na-enyere mmadụ aka ka ị na-afụ ihe ị na-amaghọ. Ọ na-enyere gị aka ka ị mee future prediction. Na-aga ịdị gị na ụfọdụ ihe na-eme na gburugburu gị ebe ị nọ maka na ha nche na-abịa gị na nrọ. Ha bịa na nrọ ijirizie akọ na uche mmadụ chịkọta onwe gị ọnụ ọ bụgodị na ị maghị ihe nrọ ahụ pụta mana ọ ga-enye gị guidance otu ị ga-esi wee chịkọta onwe gị ọnụ. Biko tupu anyị na-achịkọ Chioma Okoro oge ụfọdụ mmadụ na-alụ nlọ ma ọ bụ ị ga na-alahụ ụla ọ dịka ọ nwere ife dadoro gị na-adado gị na-eti mkpu n'uche nke gị ọ dịka onye nọ gị n'akụkụ o nwere ike na-akpọ afa mmadụ na-akpọ afa ma ọ dịghị ka onye a na-anụ afọ ị na-akpụ ya mana
nke bụ eziokwu bụ na onye ada anụ afọ anyị na-akpụ ya ọ dịka onwe ife dado gị na chọọ ịdagbu gị kedu ife na-akpata ya bụ ọnọdụ okay ọnọdụ anụwa ọ na-emekarị mgbe mmadụ na-alarụ ụra wee chenye ihu ya enu mmadụ lara ụra chenye ihu ya enu ọ na-emekarị ọ kacha eme ma mmadụ nọrọ n'ọnọdụ ahụ ọ ya mere m ji wee kwuo na mbụ si na position mmadụ ji alarụ ụra matters so ị na-alarụ ụra chenye iru gị enu mgbe ụfọdụ ọ na-eme ka the subconscious brain try ya to override the conscious ya bụ ndagbu anwa ọ na-try ime ya override and o mee ya override ihe ọ ga-apụtazi bụ na ị ga-enwe ihe a na-akpọ out of body experience mmụọ gị ga-esi gị n'arụ gị wee pụta ịghọtago ọ dịka ị na-afụ onwe gị because ị na-arọ nrọ ị na-adị conscious ịma ihe na-eme gị is a general thing na-eme onye ọbụla maka ndị na-enwe the experience ọ bụrụ mmadụ ncha na-enwe the experience so ụfọdụ ndị na-akpọ ya amoosu ndakpu ndị bekee na-akpọ ya sleep paralysis mana this experience ọ bụrụ amoosu ọ mmụọ gị your own spirit bụ ihe na-achọ ibinyite o binyite ihe ọ ga-eme bụ na ọ ga-esi gị n'arụ pụọ as in jee na-eme experience the environment anọ na ya mere mgbe ụfọdụ somebody will be like na ọ fụkwalụ gị ebe eni ịghọtago ọ mgbe onye ahụ ọ fụlụ na-enwe sleep paralysis at that time asịzie gị na afụlụ gị isi mụnwa na ọkpụkwa m ka ịfụ mana onye ahụ mana ọ fụ gị onye ahụ ị na-asịzi ya na ọ bụrụkwa m ka ịfụ ọ na-asịzi afụ onye ahụ ịmago ọ na-adịzi ya ka ọ na-akọ eri betina mfụ ọ maazị ihe ọ ga-ekwasị gị betina mfụrụ onye yiri gị o tinyezie ya otu ahụ so mgbe mmadụ na-enwe sleep paralysis ihe ọ na-result carry to bụ out of body experience and this out of body experience is a very wonderful thing maka anybody ma ihe ọ bụ ọ dịghọ mma mgbe ahụ mmụọ gị na-achọ ịpụta ị na-achọ ka ị kwụsị ya hapụ ya ọchọ ịpụta hapụ ya maka na ọ pụọ ọ na-eje enweta information dị very deep from different parts of the universe ịghọtago so o nweta that information ọ bịa nye gị ya another thing that thing na-alụkwa bụ na ọ na-eweta healing inwecha ya binyite ọ na-adị ka enwe one kind of joy special joy inwe in you refreshing feeling ọ bụrụ na onwe ọya dị gị n'ahụ ifu na that period gaa hospital ama mfu ya so sleep paralysis dị ọ bara uru na side a mana enwekwara ọghọm dị na ya maka na ihe ọbụla nwere uru nwekwara ọghọm dị na ya bụ na mgbe ahụ mmadụ na-enwe that sleep paralysis onye ahụ pụọ ọ bụrụ na enwe onye ọzọ nọ nso metụ ya aka o nwere ike isi ebe ahụ na yes si ebe ahụ narị maka na mgbe mmụọ mmadụ si onye ahụ na-arụ pụọ ọ bụrụ na mgbe onye ahụ na-enwe sleep paralysis ihe na-eme that time bụ na anụ ahụ gị ka na-eku ume ọ ka na-eku ume mana mmụọ ga-apụgo mana mmadụ metụ gị aka ọ cut the connection between your spirit and your body ịghọtago so ume ahụ anụ ahụ gị na-eku a transfers to the spirit so onye anụwa at that time ọ ma nghọta na ọnwụgo maka na anụ mmụọ ya ka na-eku ume mana mgbe ọ ga-abịazi nghọta na ọnwụgo bụ mgbe ọ ga-achị nachite azụ ọfụ na connection adịghọzi ịghọtago and in this kind of situation ọ ya ka ndị mmadụ ga-asị na egburu ya n'ime mmụọ ịma na ndị be anyị believe na amoosu well na atagi amoosu wee gbuo ya mana mgbe ụfọdụ ọ bụrụ mmadụ gburu onye ahụ ọ sleep paralysis gburu ya iburu onye dị otu anụnwa gaa n'ụlọ ọgwụ ihe ndị ụlọ ọgwụ ga-akpọ ya bụ heart attack because mgbe mmadụ na-enwe sleep paralysis enwe disconnection between the astral matrix and the body ọ na-eme affect the flow of blood in the heart so medical experts ga-afụ ya dịka heart attack na-enwego blockage in the arteries and vein na connect na convey ọbara from the blood from the heart to other parts of the body daalụ anyị na-ekene gị nwanne anyị nwaanyị Igbo bụ Igbo ekenekwe mụ na anyị abịagwa na nchịkọ ife anyị ji maka ya wee bịa n'ụbọchị tata bụ maka nlọ nwanne anyị nwaanyị Chioma Okolo akọwagwo ọtụtụ ife banyere nlọ eji m n'aka na agụwa na-ekiri anyị na o nwere ife mmụtara ma ọ bụ na o nwere ife iji aka n'isiokwu anụ nwaanyị ji maka ya wee pụta n'ụbọchị tata wee na-asị biko ebe ọ bụla ị nọ kabarụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi ọ na ikoROtv netwọk ị ga na-amụta ife dị iche iche banyere
ka mmadụ si ebi ndụ n'ụwa omenala na ọdịnala Igbo dịgasị iche iche ọ na ikoROtv netwọk ị ga-enweta ya. Aka m bụkwa nwanne unu nwoke bụ Nnaemeka Ilelunachi, mana itu omuriwe akụ akpa m nganga, itu omuriwe akụ njide ego ngabọ gị ego ka ọ dị. Igbo ndị ọma na-ege ntị, ana m asị unu kunu na-anọnyere anyị na ikoROtv netwọk maka mmụta ihe niile gbasara omenala na ọdịnala Igbo. Ndeewono. ikoROtv netwọk.